Chineke sị ka m jụọ ajụjụ a ka amala ife ndị mmadụ lụ. O wee sị na nwanne ya nwaanyị amalụ nwunye ọla na ihe afụ na-ewu ya ezigbo iwe kịta ịghọtago ya mụrụ ife a ga-eme. Mana nwanne ya nwaanyị malụ nwunye ọla maka na mami ya malụ nwunye ọla, nwunye ya wee bọlụ. Mami ya wee jekọlụ nwanne ya nwaanyị wee bịa wee tụtụọ nwunye ọla. Ịghọtago? So na ihe ọ chọrọ ịgba bụ nwanne ya nwaanyị like inwe nwanne nwaanyị for any reason o nwere right ịma nwunye nwanne ya nwoke ụla. Nọ ife ya chọrọ ịma. Akụkọ so this ajụjụ wee bịa ga drop tomorrow morning. So ọ bụrụ na nwanne gị nwaanyị atụtụọ nwunye gị ọla maka na ọ malụ mama gị ọla, ị ga-edi ka ị ga-eje gwakwalụ nwanne gị nwaanyị, ka ị ga-agwa nwanne gị nwaanyị yọọ nwunye gị mgbaghalụ nye emezikwana mgbe ọzọ maka na nwunye na-esi ọnwụ na-asị na ọ ga-emeriri nwanne ya nwaanyị something maka na ọ bịa amụ ya ọla na bie. Abụghị gataga chọrọ m itechi ụnụ azụ until tomorrow that story ala ndezia. Mana ihe anyị chọrọ ịmagodo kịta bụ nwanne gị nwaanyị nwere ike ịma nwunye gị ọla for any reason. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this man aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.